Yeah, viewers all over the world, I beg no ga wa nke eziokwu. Aha m bụ Chukwu nọnyere m enwe na m. I'm an ancient high priest. Abụ m onye isi nchụaja na ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa mmiri emi lụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. Today, n'oge awa nke eziokwu isiokwu anyị bụ what to consider in marriage. Now, topic today bụ kedu ihe ị ga-ene anya whenever you are thinking of marriage, whether you nwoke ma nwanyị. And I'm here to tell you there were some certain things you kwesịrị consider. One, spiritual compatibility and physical compatibility. Very important. Ọ ga-abụrịrị onye gị na ya nwere the same vision. And what some certain red flag you must look after. Once you put those red flag, it will not work. Then, and what some certain characteristics ga-egosi na onye a na-eche ka isi eche, na onye a na-eme ka isi eme, na onye a ghọtara ụwa etu isi ghọta. Onye ọ ga-eme ka ya bụ marriage last. Problem enwere n'ụwa kịta bụ na ọtụtụ ndị mmadụ na-consider so many things are not necessary. And once you begin to consider what is not necessary or being too emotional, then ọ ga-adị easy manipulate. Ihe ndị a bụ ihe ndị anyị ga-enebasị n'anya eneba anya. So gị nwa na onwe gị na-achọ ịbanye na marriage ma ọ gị nwa ka nọ na marriage mana marriage gị na-agba gị mmiri nke ntị esi m oru bịa taa ka m tụwalụ gị azụ. Before we dive into today's lecture, echefuna na anyị ka nọ na month of May. Maka na month of May dịrị na Sunday. Yes, what 31st. And I another arụ Sunday. Sunday na abụrụ anyị the day of worship, the place of worship. Now, anyị ga-ebuchigati ya azụ conclude the May program, monthly program tomorrow bụ 30th. So ndị niile sonye na ya bụ aja ga-esonyela anyị na ya bụ nchịkọta aja nke echi niile bụ Saturday. Now, ka bụ ihe kwesịrị ịma. Nke ọzọ ọ bụrụ na ị chọrọ isonye na monthly ritual, chat ya m na WhatsApp. N'isi ụtụtụ a, ejegoro m na temple chụọ aja gaa ọfọ kwubi okwu n'isi ndị sonyela anyị all over the world, the friends of the temple, children of the temple, members of Eze-Ana Restoration Evangelical Mission and consecrated group. We keep doing this till the last day of the month. Sunday soyeri na ya ga-eweta ihe onyonyo. As you all know, I had a share testimony in ihe ọbụla gbasara temple na social media or even in Eziokwu TV. So, mana ọ bụrụ na ị chọrọ isonye na ya, ihe ị ga-eme bụ chat ya m na WhatsApp. My WhatsApp number is on your screen. 08057837672 or 08138243871. Now, let's proceed. Ihe m na-achọ ka nkọwalụ gị taa bụ ihe ị ga-enebe anya na ya whenever you are considering marriage. Problem ọtụtụ ndị mmadụ na-enwe bụ na enwere so many things ndị mmadụ na-eneghara anya bụ red flag. One, agwara gị na ihe ị ga-consider bụ what matters. Ka nkọwalụ gị atụ. If for this world we are talking about, we are seeing now, is Chukwu created it for our own good. I can tell you without missing words that 95% of human problem is self-made. I'm coming. I will explain. 95% of human problem is self-made. And there are some certain warning signs. And you can underlook. And whenever we underrate them or underlook them, then I ain't gonna fear. Because in creation, we human beings supposed to learn the language of our Creator, who is our Father. If you see any child that refuses, out of his own ignorance, to learn the language of his parents, will suffer. Because it's just a matter of time. That one will be isolated because he refuses to learn the language. So you, human being, who refuses to learn the language of the creator of the whole universe, it's just a matter of time. Universe will isolate you and you begin to suffer. There were some warning signs in your eye. I want to name here Basadi Hemu Amarugo now with time. The first thing you move big
If you only likely indicate ya. More that the person kweta, then he gets spiritual. One more na onye dey to ade free ade likely ade go kwan ya no kweta go. Onye dey to ogada bagide. Ka face move. But ọ bụrụ na onye ahụ ekwetara, no point doing consultation. Ka move. Because he ma force ihe adro dia ka ọ dị dia. You first of all indicate your interest in the person, or that the person kweta is okay. Ka enede ka ajụ ese. Ajụzi ese, ọ bụrụ na ọ daba, proceed. Ka ofu. But ọ bụrụ na onye ahụ adịrị interested, you no need to do consultation. That is one. Another thing ndị mmadụ amara ọbụla, ọ mmadụ na-eji aka ewere agbari wuo onwe ya n'ahụ. Because of na onye ahụ hapụrụ emotional. That is, no nwere onye mere onye ahụ na-akpọ emotional blackmail. Ma ọ na onye ahụ hapụrụ emotional manipulation ka a manipulate ya. I will explain. Example, o nwere somebody bịara ka ọ nụọ my younger sister many years ago. Onye a wee bịa, that my younger sister happens to be AS. So this young man was just those born again brothers. He came with his father, and he wanted to marry my younger sister, and my younger sister happened to be AS. This young man happens to be AS too. So this guy preached to me that love will supersede everything, that prayers, that everything. And so I said no. I insisted, and my sister said no. This cannot work. This guy cried, do more manner of things in order to soften our heart to accept. I said no. He have a warning sign. He cannot. Is way. So he have got simple things, and whenever you is for Charlie here, I'm a walk on the by any my brother will suffer. We hope that the nature media, the blood, the composition of this particular person blood, that this particular person blood, I'm a match, because now this blood need the blood of the richer. How well compliment you nke onye nke na-ala na blood that na brother. If there obugo compatibility adịrịgie, obugo because the nwunye bụ aka ndị kwa aka ndị complementing each other. So whenever he wetara negativity, tinyere negativity, obugo so. You got ya? So the nature ego gị ya gwa gị na broad line. So Ibucha is out of acclaim love or ignorant or manipulated the other person. Now we are na love supersede everything. Or guy buy that marriage you will collect. Madam, if you buy that marriage you will collect some power so makana ige banya manyam. Iga mota secular. You go that marry deceive you. So eto ako see there so many things blood wise. Imari ha ma work. Mana because of your own ignorance, a gabani, he have here nature you will go sige. Na mother bụ mana enwere ihe nwere ike igosi gị. Here I want in the instances based on health wise. Na all the possible na nwoke na nwaanyị furu onwe ha n'anya na-enwekwara ihe ọzọ nwere ike ime na ha ama anụ onwe ha maka udo nke obi ha maka inwe aṅụrị na that marriage. Etu a ka ọ dịkwa spiritual. Enwekwara other factors spiritual nwere ike ihinda na onye dị etu a na onye dị etu a ekwesịrị unite. Ịghọtara ya? Wee build one family, live in harmony. Etu a ka ọ dịkwa health na spiritual compatibility. Enwere onye na-ewe iwe ọkụ amakwara ga-atụ. Nwere ike ifu nwoke na-ewe iwe ọkụ. It doesn't make any point. Na-ejekwaje n'ụwa nwaanyị na-ewe iwe ọkụ. Enwere character na ibie ama match. Example, onye nwoke a dị too secretive, nwaanyị a dị too secretive, ọ ma work. Enwere so many things ga-abụ ine anya n'ime gị ifu na ọ dị n'ime gị. Example, ifuru nwoke dị too lazy, fu nwaanyị dị too lazy. Here abụgo character problem.
how can you expect two of them to get married? Agụ ya awa ha gbara. Ụmụazị ha ya amụta ya erikwa nri. Yes. So ana m enye gị some instances go ihe ị kwesịrị ide anya. I will vision ebe ị na-eje. Now, ụdị mmadụ ị ga-achọ bụ onye gị na ya share the same vision. The same warning desire. Ọ ga-abụrụ na onye gị na-eje ebe ị na-eje. Maka ọ bụrụ na onye na gị na ya na-eje, ị nwere intention in your life ije Lagos. Mana onye a nwere intention ije Abuja. My brother, my sister. Unu ruo na Asaba, Delta State, unu ga-enwe confusion. Because onye ga-achọ ka agba side, onye ga-achọ ka agba side ya. Enwe stagnation. So etu ha ka ọ ga-abụrụ somebody gị na ya ga-anọrọ dissect ya ebumnobi unu. Enjoy ya in the next 2, 5, 10, 15, 20 years. What is their vision? What is their vision? Ọkọwala gị. Gị nwa na onwe nwekwuru vision nke gị na dissect ya mara na ọ ga-adabara ụnụ. Ọ bụrụ ihe eji infatuation eme. Ọ bụrụ ihe eji physical look. Yes, that day for mmadụ nwee interest n'ebe onye a does not mean no you lead to marriage. Nke mbugolo interest ya dị ya. Then ejezie je ọhụ uche maọbụ ọha ajụjụ spiritually marụzie gị na onye a na-akpasi. Ihe na-eme ndị mmadụ bụ na ọ na-agbafu ha n'onwe ha instead of inwegoro time eji amụ onwe ha. Then ha hapụta time ahụ ekwesịrị ịbụ time onye ọbụla ga-eji na-amụ ibie mara the strength and the weakness. Before you know it, ebido taba onwe ha. Ọ ntaba ha n'onwe ha, emotional sentiment will enter. Ị nweziri ike onye a spiritually o nwere flaws ya ịma na ọ bụ red flag. Mana because ọ na-atabago onwe ụlọ ịlike gị onwe ike ọ na-ata ya etu dị mma. O mezie gị those flaws are bụ red flag. You underlook ya. That is the problem. By then ọ bụrụ na o mezie echi unu jezie jekọ while nature eme gị na ụlọ ama anụkọ. Maka na enwere ihe kwuru ihe akwụdebie. O nwere characters gosi na onye dị etu a na ụlọ ama ejekọ. Anyị nwa na onwe anyị na-aga spiritual ya agbaghị na-enwere ihe a na-akpọ spiritual numbers. Enwere spiritual number dị compatible to the other spiritual number. Enwere ndị dị spiritual number n'okike etu esi ke ha. Ha bụ dishonest person. Mata ihe ọsọ gị mee n'ụwa ha dị dishonest. Isi etere ha trap with ihe n'idiri mmadụ ịdị very sincere ha they will fail. When they on their own obi ebere mmadụ na-emeta. When they want to hand out somebody now they are go-getters. Whatever they set their mind they must achieve it. So ihe niile a nwere onye dị compatibility with ibie. Mana ụfọdụ ndị mmadụ na-enegara ihe ndị anya. Ọ bụzie na-emesizi asị na ndị mmiri maọbụ na ndị otu maọbụ na ọnkụ ya mere na mmadụ eji gasa. Ihe na-ewute mbọ na-emecha ndị mmadụ ebo spirituality. But the truth of the matter bụ na enwere some certain early signs ị kwesịrị ineba anya. Ọ bụgoro na ifuru mmadụ like si onye aka gị na ya just unu mara onwe unu. Ihe ọ pụtara bụ na unu ji oke ka unu na-ene onwe unu anya. Ihe o menụrụ abụrụ ka unu jewe na bed. Ihe o simple means bụ ka unu wee nwee ike nwee time I discuss some certain things dị very personal. So onye a wee nwee ike wee open up. Wee nwee ike wee zaa any question ọ bụla ị jụrụ ya. Based on na question ị ga na-ajụ person na chọrọ ịma exactly ihe bụ set goal ya in life. Whether ma ọ bụ nwoke ma ọ bụ nwaanyị. Now, o nwere nkata ụfọdụ gị na onye a nwere ike na-akpa nwee ike ọ bụrụ na phone, nwee ike ọ bụ chat gị na ya na-akpa. Ị na-aghọta, ị na-ajụ ya ajụ based on n'ihe ị na-eche na onye a ga-abụ to you. Time a bụ time mmadụ a na-akpa courtship. Courtship abụrụ jee na bed jee court gbado. Courtship abụ ogo ga-eji na-agba ọ na-open up gị nwa na-open up. Unu enwe ike mmadụ na ụlọ ihe a ga-eje eje. Then ọ bụrụ na ihe a ga-eje eje then unu move to the point B. Gịnị ka ndị na-ekwu maka ya? So because of ndị mmadụ na-emeterebe mistake na-eneghara ihe ndị a bụ red flag anya under the guise of I'm in love. What is love? What is actually that love? It's not mmadụ na-ehe ele gị ọ bụrụ love. We were told the story of Jesus in the Bible. Jesus in the Bible, we are told na ndị mmadụ o fidiri ndị mmadụ na-ekwere Eze-Ana in the highest. Man, all the same people were crucify him. Ajụ ekoro onye a ga-ahapụrụ ha hapụrụ ha onye ori si gbuo ya.
Love in a quote, we overall love one guy, actually on social media, the one at the news. One woman or Yoruba, the go be only ex-bandit. Yes. Obia go be na beer, would you body any mabadi? Cover up, or lose your normal phone, dear, Ochi. Cataract was it, when what only good. You would as you what as you when would as you walk away war. No why, no than a wounded demand a plan. Dear. For minor misunderstanding. Okay, you know what I can camera no Kate. Ego de DJ, no Kate. A very wealthy man. Be Abuja, in news. However, no where the 21 years. Now, back club. The man was like, discipline the child. Now, Kawaria, so, or yeah, or like, or piano. Uchi emu na mpia adị enye free hand na mpia anadị enye ego. Nwa 21 years ga-eje clubbing kpọrọ nwaanyị nata. Ndị was like he is not done. Ndị a bụ international businessman. But the mother was like, hapụrụ m nwa m egbukọ nwa m this and that. So ofiluzie na the man adị release ego si chọ. Ego eto si wee chọ. The boy was like, we have plan. We just is he not the same? What I said, Daddy, we love you, Daddy, we love you. Upon what I can only go here. Up was said, Daddy, bye bye, we love you, Daddy. Upon what the plan on the body man. So you can say, Obrota, I know what I love you. Obrota, I know what we love you. So Obroni won't really in a quota. I love you. It can easily be manipulated now. Okay, I manipulate there. Or you can hide there under the Amaro Heburunia. Also, an investigators be where chop the general CCTV camera, where Fuzier, no one a ballad at that room where they born there. Pretend the police were also one there. My father can see human being. Okay. You know the story of the Bible of Samson na Delilah. You know the life of one of and kiss anyhow. To the extent that Samson made the lose all control. You got all the touching on your Samson. Samson, well, we are not his here and to he killed. Samson, well, I is. When you're shabby. Nchody. Oh, yeah, so, Obrone can a sweet tongue. Whether we snack and what we snack and why. Sorry for you. It can easily be manipulated. So here, Abro, here they need here now platonic distance and infatuation. In fact, here they move from the man when the chemical in your body rises to the extent that she and I wasn't getting out of love. But love. So here now, the human being on my case experience love. Search for somebody that you can trust. Somebody that understands you. What is important in marriage is look for somebody you trust, that trusts you. Somebody you understand and she understand you. That is what is important. Trust and understanding. Leave that thing in a love. I don't understand. Uncle Seba, in one juju, Uncle Zita. I'm going to talk about the family. Chat me on WhatsApp. My WhatsApp number remains 0805 78 37 672. I repeat 0805 78 37 672. Let us pray. Ekwem na Chineke. Ekwem na ọ dị ihe siri nwoke nke Chineke na-apụghị ezigbo ụzọ m ga-esi wuo ya n'ihi na ọ mazụrụ ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya gazie. May the blessings of Chukwu Oke Pụrụ Ime Ihe Niile be with you all. May you be protected. May you be blessed now and forevermore. Ya gazie.